Afam bụ Mmadụ Ifeanyi Chukwu. I am a native doctor, popularly known as Omenala. Enwere ife m chọrọ ịgwa gị n'ụbọchị taa, gị bụ onye ọma na-awọchi m, gị bụ onye ọma na-ege m ntị. Achọrọ m ka m gwa unu tata na ana m eme dibịa doesn't mean that na m ga-agwa gị na Jesus bụ a scam. Jesus is never a scam. Jesus is not a scam. If you believe in Jesus with your true heart and faith, Jesus is going to work for you. This is what I tell you today. If you believe in Jesus, Jesus will work for you. If you know Jesus will scam you. Jesus is holy. Jesus cannot scam you. Ndi Igbo ekenekwa m unu mana asị n'ikpe ọbụla mara eziokwu na aka azụ dị na ya. Biko na ihe nji ebe m ụbọchị nketa atọ nwere video na trend na efele mbụ wa bụ nwana nwoke si n'ụzọ jere eve nwoke mata ya asị. Mana one thing in chapter na that video magana many years ago somebody gwara m sị m na everybody will call Jesus Lord one day. But the problem some people here in Webona, that time it will be too late for them. Nabuku eboloku mbunu became ba. So here I'm make it we can go see now. Indeed, na everybody will call Jesus Lord one day, but the problem is it will be too late for some people. Dibia no way for now. Ana apoya ano no ebe na nando. Ama ima na nando fuma yigu ya na nando nde nando ama hofuma na hana yusute otomopo. Na hana method ishi ofuma. Ụmụ ihe jagwule ya ha na-emetechi ọfụma. O wee pụta wee sị ka ọ kwuo ihe na-eke okwu ka o si dị ya n'obi na Jesus abụrụ scam. According to ihe ndị mmadụ na-ekwe na especially to Matthias Ezeaku Jiofọ. Matthias Ezeaku Jiofọ. Ka m si afụda ama na Matthias repent I will not be surprised. Always chiketa asị gị na Matthias now that he encountered Christ ka Saul. Where's our Paul? I will not be surprised because his persecution na Ili Ji we're going to limit oyabu Iri Ji makanda na lo Tower of Babylon mba ha logide Tower of Babylon. Icheke the Bible was saying and God came down to see the building which the children of men has finished. So in their mind they have already finished it. But the next verse negochi ayazo and the children of men started to build. So no maybe in the mind of God, in your mind and in the mind of God, image you go. Mana in your mind, you feel in physically feel you can ebido. Oh here na chime Matthias. O feel okuya ka na ebi nke konwe ko mo hono olu na ebe kwesili ilu. O we encounters their God. Ku na ebe go say he ji ebolo ọkụ na agba ozara. Because I'm going to video dibia I will say that this dibia has finally admitted and gave his life to Christ. And then the video I no for. Jano bono Matthias Ezeaku. Can correct yenya. And one mistake on me. Ncho can correct yenya from there. Matthias Ezeaku nwanne m daalụ ka isi agba mbọ n'ala Igbo ka be anyị wee dị mma. Mana enwere one mistake nchọ ka m correct ya from you. First of all, nke nwa bụ onye ọma na-awọchi m, ọ bụ na ọta ka ị na-awọchi m before. Afa m bụ Mmadụ Ifeanyi Chukwu. I am a native doctor, popularly known as Omenala. Enwere ife m chọrọ ịgwa gị n'ụbọchị taa, gị bụ onye ọma na-awọchi m, gị bụ onye ọma na-ege m ntị. Achọrọ m ka m gwa unu tata na ana m eme dibịa doesn't mean that na m ga-agwa gị na Jesus bụ a scam. Jesus is never a scam.
Jesus is not a scam. If you believe in Jesus with your true heart and faith, Jesus is going to work for you. This is what I told you today. If you believe in Jesus, Jesus will work for you. If you know Jesus will scam you. Jesus is holy. Jesus cannot scam you. Are you getting me? Jesus had a okay. When Jesus came to the earth, Jesus Christ okay. All the holy. When was he for and he took all the glory to God Almighty. He didn't tell you that he is the God himself, but he's come and represent God on planet Earth. Are you getting me? So, what I'm telling you today is that Jesus is never a scam. Jesus is working for those who believe in him. This is one correction that I want to correct Matthias Isiagu today. Jesus is never a scam. Jesus is working for those who believe in him. If you believe in Jesus, Jesus will work for you. I am a native doctor, but I'm going to church online. Because I'm a popular native doctor, that going to church, sometimes some people can see it as a disgrace or shame. That is the reason why I am going to church online. Church is good. As a human being you need to go church. Because a lot of teaching is coming out from India. A lot of teachings and learning morals is coming out from churches. Without church today, so many atrocities will continue. But when you go to church, you learn a lot. So, I am not advertising you. I'm not telling you today to stop going to church. I am not telling you today to leave Jesus. I am not telling you today to leave what you worship. But I come today to address some issue concerning Jesus. To tell you that Jesus is working for those who believe in him. And that same Jesus told you that give to Caesar what belongs to him. And give to God Almighty what belongs to God. What belongs to God is glory. God doesn't share glory with any man. God doesn't share his glory with any man. Give God his glory and give to Caesar what belongs to Caesar. This is what Jesus told you. And when you give to Caesar what belongs to this, doesn't mean that you stop believing in Jesus. Jesus is working for those who believe in him. This is what I want to tell you today. Are you getting me? Let no man deceive you that Jesus is a scam. Jesus is never a scam. Are you getting me? This is my important message for you today. Igbo ekene m unu. Ekenekwa m onye ọbụla na-asọ n'isi na-enecha vidiyo anyị na ama m na like ihe nene. Ngwa kaba arụ na subscribe like. Kabakwa na arụ na agba notification anyị ka ị na-enwetakwa notification mgbe ọbụla anyị ji wee post a video ọfụ. Nke kachasị mkpa biko na page anyị na ha akwadokwa ịdị ready again. Ka mma na ndị ọjọọ ya halụ m page m na Facebook ka m nọlụ na-emekwa ihe ibe m na-eme. Mmepe ha emechie. Ọ dịzị aka ma bụ Jacob. Also n'ogwu well ndị ọjọọ kpochie ogwu ọzọ ha kpochie ogwu ọzọ ha kpochie. Ogwuze the last one ha hala ya we say indeed the Lord has given me this. Ọ bụkwa na ya nwa m post the link very soon. Kunu so like na Facebook na no nwere ụdị okwu anyị na-achọ iti ọnụ na Facebook. Anyị wee nwa na I expand this branch aya. Can reach and get our message across borders and region. Kowani newe monokwana. Indeed, n'eziokwu bụ ndụ. Ekenecha m onye ọbụla na-asị biko subscribe ọla na channel anyị. Mgbe notification gị na-enweta notification mgbe ọbụla ite video ọfụ. Nwezgo ihe ọbụla ị chọrọ ikwu, iti ya na comment section. Anyị na-agụ comment na anyị na-afụkwanụ akọlụ na na-asị na ya dịla onye ọbụla na mma. Ka nwere mgbe ọzọ ụmụ Igbo.